njem ọ na-ekene m n'ụbọchị nke taata. Onye ma na-ege m ntị n'ọnụ, biko ihe a bụ ihe mwute dị alụ ụmụnne anyị n'ala Igbo anyị. Ihe a bụ ihe mwute that na anyị ama nnọwu without emegide mmadụ ibe anyị n'ala Igbo, especially Anambra. Imagine mmadụ ịpụta na public ebe population dị much, ebe ịma that na both children o adult o ma ndị kagolu ma ndị shi from nowhere be go afia n'ihu afia dịka afia Onitsha, main market Onitsha, ka mmadụ ka ọkụla egbe because of gain. Onye made this kind of thing, that means he bụrụ governor of the state or local government chairman one day. Ndị na-echa chọrọ gogo ma onye nke si gị dị nsị ma onye nke mee mistake is ogokwu ha ncha ga-anwụ osisi. Onye ọpụta iweru ndị mmadụ because of ngwa afịa, ọbụla ofu onye ọbụla mmadụ ebụa weru ndị na-eti elo wee dose ndị dose na hospital, dose ha na hospital. Ihe anyị na-eme adọkwanụ mma, is not good. Achọrọ m ka watch this video. Bụ na watch this video, biko echefukwana ka comment, share, like ma on notification gị. Agazere m ebe nnọkịta na-abụ Onitsha main market. Obi adịrọ m mma and obi adịrọ ndị na-aba mma. Ife ndị kriti Soludo mere this place. Ọcha brigade, yes, Ọcha brigade. So ha gbawuru mmadụ na-atọ. Anọ m this place right now. Onye nwe shop a ọ gbara ya egbe. Onye nke a ndị nọ n'ụlọ ọgwụ sọ ndị nwụrụ anwụ. Ọ nwụrụ anwụ. Onye nwe shop a nwụrụ anwụ today. Come. Never. Oh, Jesus. Only one show up today and one today. So I can go to Soludo and the information on me do is security compared to too much and then a roll job. And the people actually had a roll job and the governor Soludo need to do something about this. Yes. Killing innocent people. We are slaughtered. Can you have it? You better have this wife when I got to they don't like those people. Need to do something about this. Information on them. Now, Hannah roll job before this one, man. So thank you. Okay, we have one that's before. The same guy. So systems need to stop. I'm going to the hospital now to see those people. I'm going to the hospital. So if a man in the Igbo, Bonanda Bunde or Chad Brigade, and Tapa only have Kaban. So when protector, Soludo by a cross or in a cross or there, the blue guy. But this particular one in the morning time. Onye ha n'ime shop onye a bụrụ ngwa afịa. So ndị na wepụta na contest was that ha ma ebu di ngwa afịa wee pụọ. Akwụ na hata. So some ndị agboro oti ibusi ma mma obejiri ma pumping action. So ha ji amamkondo ka ha ji achụkọ ndị na-ere afịa n'ime ahụ ka eji achụ. So ma ebe ka eburu ngwa from their motor ma na-ebu ma mma ma ndị na-amị ma adaga na-eme ihe niile. So I meditate on the process. So security no na nungwa ha ndị mmadụ ha bugoro eburu na moto ahụ na hero ọsa ha ji arụ ọrụ wee pump wee kick wee kọkọ the pumping action ha bụ. So ka ọ gba ya n'elu. So as motor was moving akụyatago aka wee shift ya wee gbaa dị egbe wee tụ mmadụ ndị ọtụ n'ime ahịa ma onye nke nwụrụ ozugbo nwa nge na-elele mmadụ nri ma nwa bọyị ma nwa ụmụ ndị afịa. Ọ bịara ịga afịa n'ime ahịa ma one guy n'ọrụ onwe ya na shop mgbe wee tụọ ndị ọ tọrọ shop onye na ka anyị si wee kwụọ ahịa ka anyị mechie ahịa ebe after 11 taa n'ime afịa onwere ya ịzụ taa. So na iPhone na ka o si wee mee ndị Igbo. Okay, mana ka njọ go ngwa afịa ahụ ha buru
onye ahụ akpọpụtara afịa akpọ ọdara iwu onye afịa ha na-achọ iburu onye mkpasara afịa ahụ ọdara iwu mgbe ọ dara iwu ọkwa mkpasara afịa n'ime akpọsara afịa n'ime inside ọ bụrụ after the protector ọ kpọsara inside the protector so ha bịa buru ya bịa buruzie so ha si onye na ha na-ebuzi dị ngwa agha wee pụọ n'aka esemokwu anyị ha si ebido. Okay, mana isi na ndị ọcha brigade. Okay, ọcha brigade ahụ because o nwere things many people call that place. Kedu onye ha si alụ ọrụ ka na alụ ọrụ ziri ezi na that market, especially that guy na Kaban bụ Kaban bụ onye isi ndị that ọcha brigade. Okay, Kaban bụ onye isi ndị ọcha brigade, that particular squad dị anụ. So ndị nke a na-alụgodo ọjọbọ always not even ha ebugo ngwa ahịa twice nticha almost 50,000 dị gbapụta. So especially that Kaban now on our job because people now put Kaban not just Kaban. People are saying that Kaban on our job so I need to me that guy I need me. So that means in Dutch brigade all hana job to also na that main market especially that bright ya had ha na-ebu ngwa ahịa mmadụ at any time atọdụrọ mma. Okay because more than women gakwala ụlọ ọgwụ condition of ndị na-aba ahụ in fact ọ bụrụ ife meji phone wee na-evidio njiri nwa deten abụrụ ihe meji phone wee na-evidio onwe nke nwere ozugbo once more gị nwa 14 years yes 14 years nwa bịakwara ịgba mbọ ndị a na-abụ ndị a na-ere nri abịasị jee jụọ brọda ka oyiri ndị a na-ebidesi ndị mmadụ nri na shop ọ na-eme ka o si narị anyị pụta ọ bụla mgbasa agba egbe tụọ ya n'anya ozugbo ọnwụ ozugbo mmadụ ịtọ ndị nke ọzọ nu anọzi na oxygen na hospital. Yes. So now if guys we well in fact Soludo emego n'ime market ihe ọjọọ ni no eme that is it. For Soludo sir, mgbe m gara na that main market almost 100% of people na ba na complain na these people na alụ ọrụ ọjọọ. Ama m na your attention ịkpọpụta ndị abụ ka ha lụọ ezigbo ọrụ mana ọrụ ha na-alụ adọrọ mma. You need to do something about this. Everybody now complain. These people are there at this ball. You need to do something about this. Listen at the hospital now. When happen? Condition one down on email. I believe if made Camilla video. No. Man, other oxygen nimi. So only other oxygen nimi. Ke made bia buru Camilla Daniel in video. No. So condition hand on email right now. Ndom bottle. Man don't bottle. Nis man not to nobi. In fact, many things, and I will not come here to videoing them. Video with that person. So that is why I did not video them. I just went that place and see them. I'm going out. So 4 people, none at this hospital. 4 people. Manamba Habelaba, Ufonye, and according to the information I'm getting, no well other people not different hospitals. So it's a very terrible situation. Money Belafek on my pay shop. Ozutongwe mmadụ bịara afịa ka ogolo ife n'afịa ozute ọnwụ ya. Something about this adọrọ mma ife abụ ife nwute ka ọ bụ so they need to do something about this. Mmadụ na-atọ nwụdoro ozugbo ofu onye nwe na hospital may post the videos on this Facebook because of the police in the Facebook. Ọ bụ na you need the video bịa na comment section on this my Facebook page. Click here the link. I will send my WhatsApp channel link there. Go to my WhatsApp channel.